I'm Franklin Chukwuemeka Ogbuagu. I'm his first son. My prayer for him is may his soul rest in peace. We are here today to lay him to rest so that as well as so I ask him who will be my dad so we can handle Mrs. Isabella Nwabo. Eso na ezinụlọ ọmụ the third daughter of this family. Ọkwanụ emusi na nwụrụ anwụ bụ onye ṅụfọrọ m ana direct. Ya nwa bụ onye tọrọ m n'ezinụlọ a. Ọ na-ewute m na nwanne m tọrọ nnụ na-akụziri m na-agbachiri m na-adụ m ndụmọdụ dị iche iche. In short, ọ wutere m too much. Mana ịma ihe dị n'ụwa na ebe na mgbe ị ga-abịa jụọ Chukwu ajụjụ na otu na otu ọzọ. Ọ uche Chineke bụ ihe na-eme. Mana ekpere m n'isi nwanne m nwoke a maka ije mana Lagos ebe obi mana ebe a onye ọbụla na-agba ama na ọ bụ onye udo ndị tụrụ onye ọ na-eme udo ọ chọghị mgbaghachi ọ na-achọ ka efere ga-alụwa ekpere m n'isi ya bụ na Chineke ga-anabata anyị na ndokwa. Afa m bụ Ichie James Ogbuagu. Ụbọchị taa ka nwanne m nwoke bụ Chief MC Ogbuagu Okenwao Nonaobi ka anyị na-asị ya laa nke ọma na mgbe o bi n'ụwa ndụ o biri bụ ihe nyere ọṅụ. Ọ bụ a peaceful man ka ọ bụ mgbe niile o bi n'ụwa o biri dịka onye otu Kraịst and for that reason anyị nwere nchekwuwe na Chineke ga-anara mkpụrụ obi ya na ndokwa. Chineke ka anyị na-ayọ ma n'ihi na ọ ya bụ onye na-ekpe mkpe nkwamọtọ. So anyị sị ka Chineke nara mkpụrụ obi ya nke ọma wee na-asị Okenwao Nonaobi gee nke ọma. Chineke ga-anọnyere gị na ụwa ọzọ ị ga-apụtakwa mụ na ọ ga-awụkwa nwanne n'ihi na amaara m ihe ndị ị mere m, amaara m encouragement ị na-enye m, amaara m guide niile ị nyere m for me to be what I am today. So asị m ka Chineke nara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs. Anyị na-akpọta session council mmadụ atọ, CFO mmadụ abụọ, Ekpere nwere ikpere nwanne m bụ ndị Chineke nke pụrụ ime ihe niile mmadụ abụọ. ihe ọbụla ga-abụ ihe nnọchi Anyị na-akpọta ekwe LOC Lagos branch ndị ikwu nne ya Jizọs Kraịst. Honorary Chief. Aha m bụ Barrister Mrs. Ogbuagu Lilian Ụzọchukwu. Ihe a na-eme ebe a taa a na-akwa ezigbo di m bụ onye anyị jiri mere nna di maka mgbe m bịara dị ebe a ahụ m nna di m sọ ya nwawe onye n'ọnọdụ ka nna di m ya alụtakwara m ya ka ndị be anyị ha ndịrị ya ova m were bata na ngwuru a. N'eziokwu eziokwu ọ bụ ihe mwute. Ọ bịara anyị niile as a very big shock, and ọnwụ ya kụziere anyị a lot of things. Ana m ayọkwanụ Chineke onye mere ka ọ dị otu a ya gbochie anyị obi maka ọsọ ya maara ihe niile nweghị nke anyị ma anyị na ya were aka ya kasie famili anyị obi ka anyị nwee ike move ahead ka that legacy ọ hapụrụ anyị ebe a anyị continue with it by the special grace of God. Dịka a bịara ebe a bịara ịgba ozu onye a na-agwa ozu ya n'ụbọchị taa bụ MC Ogbuagu leta Okenwao Nonaobi. Ọ bụ mama ya tọọ my mother. Ha dị nwaanyị na-ala alụzie my mother Rosina. My mother were mụta anyị ha wee bịa n'ụbọchị taa ịgwa ya ikwu ijikwa onye okwu o rubeghị nke ọnwụ anyị echebeghị eche mana dịka anyị si nọdụ anyị
ele anya na Chineke nara mkpụrụ obi ya nke ọma maka mgbe ọ nọ n'ụwa ọwụ onye eziokwu. Ndị niile ọ zụrụ ha zụọ ha n'eziokwu, zụọ ha n'ụzọ Chineke, ụzọ kwụ ọtọ. O ji awụ emechaa ha na-agbakọ ebe a na-agbakọ ụbọchị nke taata. So n'ihi ya all my father ka ọwụ because all ya the mentor of ihe anyị kwuru bịa taa. So n'ihi ya na-ekele Chineke onye mere ka ọ bịa n'ụbọchị nke taata ka anyị bụrụ ndị jikọtara ọnụ na ime mmemme a na ọ gaa nke ọma. Chidikechukwu ọha nka abụ nwa afọ Obodoukwu, anyị bịara ka anyị lie nwa nwoke anụwa mean na my father tọrọ mpe ya, my father tọrọ mgbe ya, and otu a ka o si bụrụ nwa nwoke. And asị m olile anyị liri ya n'ọnụ ụbọchị taata, ọ ga-ewetara anyị ngọzi n'ime famili anyị, ngọzi ga-abịazi n'ime ndị anyị sepụ agba sepụ. Ụdị ihe ọjọọ a agaghị emekwa anyị ọzọ. Anyị na-asị nke mere eme ya emezina na ọ nke ọma ga-akpọkwụlọkwa anyị ọzọ. And ekpere ndị niile bịara ebe a, ana m ekpere ha ekpere in a form that na ụkwụ ha ji bịa nke ha ji gaa ala ga-abụ nnukwu nke ọma, and nke ọma ha na ọ ga-agaziri ha n'ime famili ha na one by one n'aha Jizọs. Aha mbụ Ikechukwu Ụkaigwe. Ụbọchị nke taa, ụbọchị nwa m nwoke Nonaobi, ekpere anyị na-ekpere ya awụ ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Anyị ma na ebe ọ nọ na ọ nabatago ya, so anyị na-ebe akwa bọta ya onye na-ebe akwa anyị nwere olileanya because na ewepụ nwa Nonaobi anyị atụghị anya na ọ ga-awụ onye nwụrụ anwụ because anyị na-ekpe ekpere ka ọ nọ more than 80 years or 100 years, but otu o si na-adị anyị aga-abara Chineke mba, anyị ga-ewere ya otu anyị si were hụ ya. Mana ekpere m na-ekpere ndị niile bere ije taa, ụkwụ onye ọbụla ga-eji ala ka aka nke o jiri were bịa mma n'aha Jizọs. My name is Ogbuagu. The event we have today, we made our dad to rest today. And my prayer for my dad is that he will continue to rest well, and his legacy will not be forgotten or closed. We will carry on with the legacy and we will do it well. I'm Ogbuagu. Agụbara one of Obodoukwu. Abụ onye umeze ya ka ọmụara Obodoukwu. N'oge awa a na-ejere njedebe ihe gbasara ibe nwanne m nwoke bụ my senior brother bụ Chukwuemeka Nonaobi, nke nwụ na Septemba 7th, nke ihe mmemme mbe ya nọ bụrụ ụbọchị taa. Azị ya laa ka ọma, azị ka mkpụrụ obi ya zuru ikere ndụwa. Nwanne m nwoke bụ ezigbo mmadụ nke a na-enweghị nṅomi. Ọ na-achọ onye ya ọ na-efe egwu na amụ bụ nke ya, ọ maa nwata ọ maghị oke, ọ na-akpa oke, ọ na-eme big man. Eze n'ụbọchị taa ka ọ jere oke ya na ịlakwu nna ya nọ n'eluigwe. Azị Chineke ga na-akpa obi ya na ndokwa. Ya gbawara ya ọgụ na mmụọ, anyị na-agbara ya na mmadụ. Ihe na-ekpe ekpere bụ udo na ịhụnanya n'ime onwe anyị ndị nke ọ hapụrụ. Na-eso na ekpere na ahịhịọ nke nna ya Chukwu ka ezinobi ụlọ anyị ụdị ezinobi ụlọ a ga na-eji amatakwa atụ ihe ọma na-abụghị ihe ọjọọ. Atụmọrọ na eze bịaranụ igba ozi ya otu eji bee atụmokwu a ji bịa ka a ji ga-alaghị aka mma. Atụmọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ebe niile ha ji ewepụta ihe niile eji mee ihe ibe enu.
Chineke ga-akwụchiga mgbaji ka mgbaji n'aha Jizọs. Amen. Afa m niile bụ Ichie James Bat Ogbuagu. N'ụbọchị taa anyị na-eme mmemme inye nwanne nwoke ugwu ikpeazụ, my senior brother. So anyị na Chineke ka ọ na mkpụrụ obi ya na ndokwa. Abịa na ezinụlọ ilu a dịka unu si hụ kọmpand a niile, ọ ya bụ onye tụrụ m direct na nwoke, and ka ọ hapụrụ anyị leta wutere anyị n'ihi na ọ bụ nna anyị ka ọ bụ. Anyị amaghị ihe anyị ga-eme, mana Chineke bụ ya bụ onye ga-agbaziri anyị ihe anyị ga-eme. So ana m asụ ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. My name is Honorable Kennedy Ogbuagu Bartholomew. I'm the 7th child of late Chief and Mrs. Bartholomew Ogbuagu, and by His grace, I'm a successful businessman and a politician. So, I'm my brother. We are trying now. I will hear my respect. I just to take her on our ways, and Obi Adahai man on man. I got a Chukwuemeka, and the guy I got a Chukwuemeka. I will take again, but who try? And Anna Yoka Chineke. You want to get make a organ tank group and anyway. Yabagara, Manavata and group and anyway. I have come by the word Karawo, and I need to go back. When I see Chineke, ya na-ezi n'obi ilu nke hapụrụ anyị, ya were aka jiziere anyị, ya were aka gbaziere anyị. Anyị amaghị ekpe, anyị amaghị ayọ, mana ihe ọbụla a na-eme ewu n'aka Chineke ka ọ dị. Chineke maka na ewu uche ya, o ji wee n'oge dịka ugbu a ka o disi anyị na ọ ga-akpọrọ ya, maka anyị atụbaghị n'anya na anyị dị otu a ga-eme, mana nke Chineke ji karị mmadụ, ọ ya ma mgbe onye ọra ga-apụ, maka mgbe onye ji abịa. Wee na-asị Chineke biko ịdị ọnwụ a ya wepụrụ anya n'ezinụlọ ya ka anyị zere ezero karịa akarị wee nwa. Enwe ndị na-akụ 90, nwee ndị na-akụ 120, ya meziere anyị ụzọ ndụ anyị. Eme ndị anyị gbajere ya gbaghara anyị, ndị anyị na-emejọ ya gbaghara anyị. Ihe ọbụla bụ ihe ọjọọ nke anyị metere ya gbaghara anyị, n'ihi na ọ ya nwa Chineke wụdo ike ịgbaghara mmadụ, ọ bụghị ike mmadụ. Anyị wee na-ayọ ya biko ya na-ezi n'obi ilu anyị, ọ ya wuchikere anyị, ya ma mgbe anyị ga-eji pụọ ha, ma mgbe anyị ga-eji nọrụ, ya gọzie ya gọzie niile nke anyị na-eme, ya na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Afọ mbụ Mr. Ebuka Nwabueze, ebe a ma ka m lụrụ nwaanyị, ọ ma nlọ ka a na-akwa today. So how the rest has to do with it now. It's my good in-law, and this ezinụlọ the love the man keep by his grace and love wey favor of this family, and I pray Chineke kpọrọ m onwe tinye ezumike bụrụ ebe ọ lọsi ike aha Jizọs Kraịst were nwa. Aha m bụ Ekenedo Azuka ni Ogbuagu. A na-alụ m na mba anọ. Ahụ m nwanne Marcellus Okenwao Nonaobi. Abịara m ka m kwari ugwu ikpeazụ dị na diọkpara mbụ Augustine Chimemena Ekenedo. Ana m ekpe ekpere ka Chineke nabata mkpụrụ obi brọda m Okenwao Nonaobi. Na-ekpekwa ekpere na famili nna m ha ga-anọ ogologo ndụ. Ana m ekwulu okwu ha ga-anọ 150 years. Ụdị ọnwa anyị ruru 150 years agaghị adị n'aha Jizọs. Ana m asị udo tọrọ atọchịa n'ezinụlọ nna m. Ka Chineke jiri aka ya mee gịnị bụla ezinụlọ nna m elu. Ọ dị ihe ọnwụ na nnene nke na brọda m na-emeziteghị were pụọ. Ka Chineke jiri aka ya lezie. Aha m bụ Chief Aleriak Innocent Anoga, nwa Chinamara Oji 123 n'Obodoukwu. Nwa lụrụ ya wee gbaa nna ya na-ekuli aka Obodoukwu.
onye a nwụrụ n'ọwụ ọga m ka ọwụ ọbịa be nna mkpọrọ mbọ si nna m na ya chọrọ imere m ọgaranya ala ya bụ ebere ya ahụ Chukwu zakwara na ya dị na ya bie ọfụma ya duo m by the grace of God ihe nwụta ọ ya mere m ya late Chief Marcellus Chukwuemeka Ogbuagu is a good man to the core. Ezigbote mmadụ ka ọwụ ọ na-akpa mmadụ ụmụnne ya niile from A to Z ya zụgbadoro ha niile ya bụ ihe ọma ahụ o mere ụmụnne ji were ọgaranya ka ọ bịakwa na be nna m plant kwa m asọ ọgaranya na be nna m gwa so ihe nna ya Chukwu na-awụ Chukwu nabata mkpụrụ obi ya na ndokwa then ụmụ ya nke ọ hapụrụ na nwunye ya Chineke na gba ume ka ọnwụ ya wetara ha ịhụnanya wetara ha ọganihu wetara ha ịdị n'otu ihe a ka nna ya Chukwu ala ọ ga-emezuru m ya n'aha Kraịst bụ onye nwe anyị. My name is Mrs. Chinelo Ogbuagu. I'm a wife to one of the sons of this family. In fact, the reason why we gathered is so painful, especially to me, because I never expected it. But what will I say? The word of God said in all things we should give God all the glory. It came as a shock. Our daddy, Mr. Marcellus Ogbuagu, is a nice man and is a kind man. He's a husband to me and he's my big daddy. Whenever I come down to village and he happens to be around, he doesn't joke with me. Very early in the morning, he comes to my house for breakfast. And during December period, I used to cook, convey both with my husband to his house. So that is where we will stay to do Christmas ending stroke New Year. So immediately I had the news, I was totally down. What I said was, oh, how will I enjoy village again without his presence? So my prayers for him is that his soul will rest in peace and God should grant him mercy. And we are praying that such will never happen in this family again. Thank you very much. My name is Miss Ogbuagu. I'm the first daughter of Chief NC Ogbuagu, Okenwao, Nonaobi 1, Obodoukwu. Well, today happens to be my dad's burial and I thank God everything went on successfully. My prayer for everybody that came around to support us physically, spiritually, that may God continue to bless every one of them. And I really want to appreciate all my uncles from James Bart, Obi, my aunties. I say God bless them. They really did well. May God continue to bless them. And I pray that God will fill up the vacuum that Chief MC Ogbuagu has left for us.